kenere. From Umubi, Shomon Ola, Oya Ndoria, Ndiegwe, Nonabo. Gedege from Umubi, Shomon Ola, Nando Togwe, Oguna Rokuha.
Soma. Gada Choma Nora. From Unubi. From Unubi. Go every people can and I'm here. Oh no, be like on a photo. Oh, one is a naja. To be a son. One and the honest to be. All for my own war. Babu regent yora uku Obiesu obosiburubo Obiesu nkai Obiesu forever in the Igbo's cabinet Amani oga puta ika afia Asi na aga karaka na kwale ni mpulo Professor Solo Chukuloba. Chairman of Niger Village Community. Anya Pluko Bodai. Akubes and one Nora. Obu Kenyi. Oja one more. Chama no la na kwado mbata Hey!
Chimeleze. Ịma itoolu n'igwe. Anyị na-anabata owa n'ọrụ akwụ niile. His Royal Majesty Igwe Barrister Dr. Emeka Honor Igwe Chinyeleze nke Ibua ya na oche ezi ya ọ na-abata n'obi ezu ọkwa village ya na-eriji taa. Igwe Chinyeleze II Igwe Ọrakwụ Jideoba Igwe Eze Oyibo wọ́n lè kúrò bá gàgà wọ́n pàṣẹ ní ìlú. Ọ̀gá àwọn ní àmọ́ ayọ̀kọ̀. Ọ̀gá àwọn ní àmọ́.
The substantive Obi Chilechi, the longest Obi Nigbo's cabinet Orauko, who is Highness, Suma Aichi Ben Ugochukwu, Kubalisa Chief Tochukwu, Chinakos Ugochukwu, Wana Fundi Ochi Okuyana Asu, Dr. Ugochukwu Chukwulobel, Obiosu, Abu Wandi Beze, First Lady, Eze Naja, everybody can anabata Obiosu on the stage. I can go chairman Eze Naja Village Community. Akwes Honora. Amanindi Barana Biekena Obiesu. I not because I can His Royal Majesty. Igwe Napana Eze mwana Chineke nna nke pụrụ niile papa dị nsọ pụrụ ọkaka nke ime n'igwe onye nwe Chineke n'ebe anyị ka anyị nọ n'ime obi ezu anyị gbakọrọ ebe a maka eri ndị nke ahụ 2025 nya bụ Chineke anyị nwere asị iribe otito na ije mma na mbụ n'elu site na Jesu Kristi onye nwe anyị anọka ọna ihe anyị na-ekene ewu maka na igwe na iwe dị ndụ wee bajekwa na arọ nke nwa na-asịkwa gị chekwakwa anyị dukozuokwa anyị maka ịbanyekwa na arọ ndị ọzọ ka na-abakwana onye nwe anyị Chineke nna na-ekwe obi ezu anyị na-azọkwa onye nwe anyị Chineke nna na-ekwe anya anyị bịara n'ebe nwa maka ịnụ ọkpọkọbara anyị niile wee nọrọ n'akụkụ ndị ụbaka eji gredi Chineke nna nke pụrụ mmiri anyị na-asị ekwu chekwa akwụ ya ịma na obi anyị ka ọ bụ obi na-achịkwa achịkwa Chineke anyị na-asị onye nwe Chineke nyekwu ya ike nke o ga-eji wee na-achịkwa onye nwe ife niile dị iche iche ma ndị niile dị iche iche ndị akpọrọ abụ ebe a nke onye chiri onye nwe Chineke nna tinyebekwa nke ahụ n'ugo onye nwe Chineke nna biko anyị ama hapụkwa igbe metụta maka igwe anyị nke m pụrụ mgbe ọ na-abatagodo ebe a Chineke anyị na-asụkwa inye ha ncha niile ike ga-eji wee na-aga Chineke nke pụrụ m ihe niile onye ọrụ ebube nekwa n'anya maka gọvanọ nke nọkwa ya nọ Chineke nna nke pụrụ m na anyị na-etule n'ihi na ọ na-aga n'ihu n'obodo anyị ya Chineke ihe niile anyị na-ekene bụ na anyị na-ekenegodo gị ọnụ biko nke anyị ekene ribekwa otito n'isi nke ahụ karịsịarị n'ihi na o nwere ndị anyị ma ndị anyị na-amaghị Chineke ozi onye nwe anyị biko ihe ndị a niile ka anyị na-arịọ anyị kwere n'ihi emela anyị nya ngọzibe anyị ka na-arụka na mkpụrụ obi site na Jesu Kristi bụ onye nwe anyị n'afa nna Bíblia ṣe burúkú ọjì wee na-eche n'ihu obi ezu yes ibe anyị ọjị abịakwara nọ ọjị anọrọgo n'ihu eze Naja n'ihu obi ezu biko ọ bụrụ na Onowu obi ezu ọjị dịkwa n'iru ọ bụrụ na obi ezu wepụ ọjị biko si wepụtara ya ọjị own brother SSG owerukwu ofu biko si wepụtara gị ide wepụta ọjị is a cabinet member on double capacity. Because I get one over sequences. Because we are over.
nkata ukwu cabinet chief Ụmụgama Ụmụ Ohinta through their chairman nwekwara ndị ọzọ anyị na-echefu biko ndị nna ochie ndị nna ochie sinye ha ọjị ụmụnna ndị anyị nọ na be ha tata ụmụ eze adụm ụmụ Ohinta eze na-eje ekele m na-ekele unu tata ka o mere otu mkpara anyị niile ji gbakọtu ebe a tata nụ anyị agbakọtukwere ọzọ o nwere ihe ọzọ anyị na-arịọ Chineke mana ihe ahụ anyị na-arịọ ya ogologo ndụ na ahụike nka ndụ anyị wee na-arịọ ya esokwa na-ekwu ahịhịa ọkatazie ya ahịhịa o mechara anyị ihe o yiri mere anyị na-achọrịrị ya ihe sọtụkwara ya ome wee na-asị Chineke ezie mmeta ya bịa n'ụbọchị taa o nwere ọjị a gọziere anyị anyị atọ anyị ọzụ ọrụ na mkpụrụ obi si na Kristo nwere anyị Tono nyobi osu. Abigo onye ọla jọji wazi ọjị ya n'obi ọnwago ọjị. Biko kịta obi osu wasịrị ọjị. New Arauco platform. Makido so boda ibo Arauco godimma. I can a devil presto. Bon barista. Samadi zeze chimoye. Zeze jugonna. Bodi abu president aimana. Nkatu ukwu ọrụ ukwu. Ebi mo. Oboba ike ọchị bịarịgo ndị Igbo eze ọnọdụ isi etu na-akụtụrụ anyị egwu amanya anyị na-eche maka iwa ji ma imepe ndị ọzọ ka ndị Igbo eze kụtụrụ anyị egwu ndị Igbo eze ngwanụ onye ka m na-ekwu maka ya ọzọ nkata aka anyị na ide mmiri North and South gbaa gburugburu do for love anyị kenere ụlọ anyị sịrị nnọọ cabinet. Nwa pụrụ ihu mbụ nwa ntụ. O si China wee sị na ya abịarịrị na China. Nwa gbọghị ndị ya. O wee sị na ya abịa na Awaji ya. So n'ọhịa. Nne m asị m na ya adịghị na mma.
200 years. 200 years in the month. 200 years. And what I'm on the book, I'm not going onye na-achọsịkwa iwe ya webe iwe agwara m ma mee na mma kwara ya akwa 1 million na-adị eji m mmanya abịa ịfụ gị nwere ego abịa ịfụ gị osisi gaba n'ịmụtago nwa na mba bido taa aka onye chọọ ọgọ bụ na achọ m ọgwụ Radi ọ̀yá fún àtọ́ ọgọ́gún náà tọ́ ọgọ́gún. Ọ̀bẹ búlọ́pọ̀ òkúta wẹ̀ wọ́ yìí. Ìwé náà sí ní àgàsí ẹ. Ẹ̀rọ náà dẹ́kẹ̀ náà mú nù. Àwọn náà ló fi yé ńlá bọ̀ yìí ní ibẹ̀ ẹ̀sẹ̀ gbòòrò. Òwe sẹ́gbọ́n nínú ọ̀gíà. China kò sì wẹ́ bàtà. N'ọ̀gá nọ tààtà. Ina ebe nne ya ukwu na ọmụmụ ya na-awa ji tata ekpere anyị wee bụrụ ebe ọ bụla o si wepụ ihe o ji wee bịa tata ọ ga-abanye mmanye kwuru mmanya n'aha Jizọs onye lụtara nwatakịrị nne ziri ya azụkwala ndị ọzọ ga-elote ya ọ ga-adịrị gị mma n'eke ọ ga-adịrị gị mma n'oye ọ ga-adịrị gị mma n'afọ ọ ga-adịrị gị mma n'afọ n'aha Jizọs ọ bụ ikike nwetara n'aka Obi Eze na Obido Service Chairman ka anyị ga-ekpe gị mgbasị n'ọdụgụ ogu ma n'aha Jizọs anyị na-azụ ya anyị na-azụ na mgba SAG anyị na-asụ unu nnọọ ese kuacheni mbele I'm the opportunity wherever SAG over there. Iko onye gbara egbe agbasị m ya ọ na-anụrụ mmadụ alụ ebe a unu n'anya n'ụzọ eze n'anya tata ka ọ dị tata ama ka ọ dị last year ọ na-abụ mgbe ọ bụla ese n'ibe ebe a nwaji anyị adị eti mkpu ọgụ ụzọ anyị adị na-ewe naba ese ji asị mba na a ga-agbo onye ya nwere ike ịkpụcha ọ na-alụ ụzọ a ụlọ ọma anya n'ọga nọ gaa dị ụzọ tata obi ezu anọgo gaa dị ụzọ anyị wee na-ekele SAG n'ọgụ ọba aka mere atụ mgbọkụ wee na-akụ ya na-ekwu ya nkwa by special grace of God dịka o si nwa na eze nnaga ada atụrụ abụghị abụ mana tata
Soludo nke second tenor. Ọ ga-agbachisi alụ nke ndị ọgụ maka ịkpọ obident SAG. The longest serving SAG enwere na federation. Ọ nọ ọgụgụ ọtụtụ ọ dị obident. So anyị na-ekwe mkpọrọ anyị Chineke. Ọ bụ na ụlọ sentọ si n'ụlọ anyị na anyị ga-akwado egwu. So anyị na-ekele ụlọ na-akpọ obi egwu. Ebe ọ bụ nsogbu obi egwu onye akpụkpọ ehome. Ọ ga-agbado ụmụ mmadụ n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Daalụ na adịghị ụlọ nwanyị. Ezekwechi depere gba gburugburu North and South. Ezekwechi daalụ. Dedaze nkata Ezekwechi idemere North and South gba gburugburu. Ọ na-ekenezi eze ụzọ. Wesi atọ. Enabere kari kwa jada nono. Adi kalau jila gue miala. Nabo kaya. Ediko, ino anda sompoto. Akhirnya dia nak kita, mana ada yang mudi dici. Asyik aja, saya pada nanti. Mau waktu itu, kita sampai something ya. Kita uruai, orang baik bukan itu. Karena mau lu, beri foto guru biasa mau. Beri tanda, awas naya ada mudi dici. Kalau ni saya nak teriakan, teriakan. Nah, mudi ono, ngolia, kaji ngolia ya. Awas naya ni nak pungkaro naja. Kalau orang yang nak naja. Kata, kan jauh nak mama dia ada, nak dici. Tak mama dia di semua. Bawa. Enzo tu kici dah. Enzo pernah bongkar nota. Kalau saya kau tu mana nak nak kota ini lo. Enzo umi nak tuan. Nak nak apa mak tuan tu. Betul dia nak lombi so. Tu pun nak kerakan. Yang pasal kalau soal kau. Iya tu nak kau nela. Amat dia handi kau kita teman so. Ante orang. Apa nanti kau tu kita tu. Ui nak tu berasa ni. Yang pasal please nanti jangan. Mana dia nak ada sini. Como agora o meu namorado é esse que é do dia, pedido aqui de casa aqui. Como valia cai já. Lá na cai não era nada. Aí o dia não deu. Agora olhou o filho. Olha se nem vai dentro do filho, já vai para fora. Eu vejo ele o dia nada ainda. Não já teria que. Olha teria nós. Olha teria nada. Olha teria nada. Tá aí bom. Eu já vou. Wes no ya mana ai aka ko kwa na kara mo ke te ai ne ni beta na go we na no ya no go ye o ya no go o go na ya no go ya no go tena ya na ya o ya ai ne ba ko bura ne go ai be go na ya ko bu ya ba ye ko be ya ya ke ba ko bu ma si bu te sa ko ye ma be jo si bu te ga bo asna iya to sia lakana be ya na ba ko no na Jose ya no wanna ebeda obi be o te ga je o je ti ama o ka do to o ya Ezozo anyị na-ekele ego maka ọdịdị ego ebe ezigbo Ugochukwu ebe ọ bụla isi obi iyi bịa kwe home
Ebe a n'oge abalị mmiri mmụọ n'aha Jizọs. Chineke daalụ. Eji anaghị isi ike. Ọ ga-adịrị gị mma. O kwesịrị na nka gị. Lalo katuku ono kuna bwana mi vetu ese mi Ogosimba daro Lalo katuku kaye Lalo katuku daro thank you ma Omo wa ikansozi Obanza Rinza. Obanza Oche. The longest Igwe cabinet, former Ichie, former legend and commentary, Obi of West Nigeria, Wajikita, Kodona Gente. Olówú, yẹ́nì náà gà bá wọn wọ́n ká ọba sukuu bí ẹ̀zọ́ ká
stage by stage. Osina nke obere pụọ ọbara nke nnukwu. Osina nke nnukwu pụọ ọbara nke nnukwu ọzọ. Obi ezu olùkọ́ n'omume. Eze na-adị ekele mụrụ. Eze na-adị ekele mụrụ. Biko ọtakadụ na-adị na iwu na ahịa ọ bụ Chineke ka anyị na-enye ekele ka anyị na-erikwe di ya na ka akwalite n'ime obi na igwe ọfọrọ oruo tata si mba na m na-eso oriri ya ka anyị na-enye taa anyị wee na-asị Chineke na na-enye na ome ihe anyị agwa Chineke anyị abịajazi na anyị ya nke a bụrụ nke a n'ọbụ nke onye na ya ya tata ka anyị na-eri n'ime oge tinye mkpa n'ime gị anyị wee na-achụ nkịta ka anyị na-akụwa ji ya ka anyị zie ya ọkụ na irie ya ọzụ arụ na mkpụrụ osisi na Kristi nwere anyị obi ozu ndị Igbo nwere ike kụwazikwa nwunye eri ji nwa na bịa sụrụ ji nwa Chinakweze ina nanya ninu beba ga funde ne kuma gava my basa my solicitor my president Mahmoud Imma Opas Banda Kiseja Bible PG Solo Manolim Vimbi Oi Kublane my basa my solicitor and obu ifadigo no no bo Kublane na kwano DJ Oruku my PG nke a bụ nke nọ DJ Oruku nebaka first DJ Oruku ọnwa sese my brother ọnwa sese ekene me ọmma ihe nwata ọgwa osi chukwu n'ụbanụ m ọgụ a ọbụ ifadigo oji nna edufọ ẹni ọbụ ifadigo kanọ n'ọgbọ wẹ́dẹ̀ mi fẹ́ tó ẹsẹ̀ mi fẹ́. Ifadigo age play. Number one, ibo kọrọ ọkwa. Ana m na-eche nkwa ikwere m. Nkata ukwu ka ya. Nkata ukwu anyị nọkwa na-eche. ọrụ ugbo ekene m ụnụ asị nka nkene ụnụ ama ebidogo n'ikene Obi Ezu for this platform o nyere anyị ịwapụta ka anyị rie ji tata ya na m ekene ya na ezinụlọ ya niile kwadoro ife a na-eme m sikwa ka m gwere ọgwọpụta a wee kene unu ncha niile etu nsi wee pụta nya wee gbakọ aka the community wee waji
ọkụ obodo wee na-aga n'iru ka anyị na-eme tata bụ ụbọchị okwu ma na-ayọ ka nna ayọ unu ya kwado anyị n'ibe anyị na-eme n'ọrụ ugwu a sị na onye esoghị agba egwu ọ na-akụ aka ọ na-akụrụ ndị na-agba egwu aka. Enwere ndị na-edozi obodo a, enwere ndị na-ewepụta ifechukwu ji wee gozi fama wee na-edozi obodo a. Achọ ka unu chakwarụfa unu ga-amafa onwe onye iji nọmbịa agba ya na fon kene ihe unu ga-asọpọtụ anyị unu akụrụ anyị aka. O nwere arụmana ka anyị mere who is who in ọrụ ugwu development. Support unu ga-enye anyị na ya amadachi adachi maka ọkọsọ anyị nnukwu ego iji mere almanag na ofu almanag bụ 1,000. Ịchọọ 10 na enyeghị 10,000, ịchọọ 2 enyeghị 2,000. Mgbara bụ ka ndị egwu egba n'ofe minutes ka anyị yọrọ. Ana m eke n'obi ezi na azụmụnye eji ala ahụ ntụ tọọ. Ana m asị na ọya dịrị onye ọbụla mma n'aba Jizọs Kraịst onye nwe anyị. Amen. My best my solicitor, Ugosimba. Padi nobo, when I dress I need a good value that's number one, you can remember. Number one, come on, the shop, you can but we don't see when I wale maza bori aka okadukwa ino neche kama nyala mekitata bagani mada okedu fadade aka negere china kwese my best my solicitor ọkọ kwa kwasi kwa ndidi West Nogari Yamma. My best I'm a solicitor. China cousin. I'm glad they come. I'm a meeting game. I can make a little over why. There's a Naja. Father Noble. What do you want? One minute. Then I don't know about if I'm not a brother. There's a what do you want? I don't know about that was a shaka. His Royal Majesty. I think I just said that. The second, I think that I said, I can go to see me or what you ever. Oh, my no, is Adam. Oh, no, yes, oh, but I got one of a worker. Nasiana wanda mana. Okay, lagi. Nasa na warimo. Mata wabuloso. Ukoni mata wabuloso manaka. Ato.
barona. Ezo bingwa dalo. Ada bakona hagesime. Mbada lugu kanonomo. Abala tregalo. Ezo bingwa kemu. Abala tredia. Nagwa barona. Nnebu agaja. Ede baba taja nono. Odula goji ya biala. Hey. Omoro rukuno nogo. Nogo mbada yela boja. Weba face. Weba da. Nogo ni nogo kono ne mi fe duesi mi fe. Tina kwese. Ono nogo ne mi fe duesi mi fe. Tina kwese dalo. Madaje la boja weda da turugo. Ekana miono noba. Tina kwese. Ena ko mali na ko wa bundu kumbade. Obubagoji lọ́dọ̀ọ́gbọ́ lẹ́mi fẹ́ tó ẹsẹ̀ mi fẹ́ òbí àná ẹ̀múró dẹ́ jíjẹ́ Obubagoji ọ̀pọ̀dájọ́ la Abuja tó ló gbọ́ kaka. Eze Chukwu kụrụ nye ọra nwa aka bụ ọgụ. Bishọp mmanwụ bishọp na-abụrụ mbata mana ka oge gracia mana ka ịgbara mesie ọ na-ege gracia adamara na okoye nwa ngwa ya nabata nwa ndalụ bishọp mgbe ndị dị biko agọzi na meju a ihe abatagoro wee gọzibe ihe agọzi bido n'ime wee pụtaba ọ gwara ụdị ngọzi ya mma alụ o sebe okwu o nwere ụdị ngọzi mma alụ o sebe okwu anyị na-ego m anya wee fụrụ nọrị Oba
Chineke
Ọkwọdị na-ezugo Chukwu na nwa ya nwoke. Zabata.
Igbo traditional culture. Ụmụaka niile na-ebe a na a ga-achọ ọsọ. Na-asụ ụmụaka niile ụmụ ga-akwụ ebe a. Onye dị ebe obi ụmụ ha. Lekwa ọ na-edebe eze Ugochukwu ọgbọ Mmiri Nkanu. mmiri na Nkanu Mmiri na Nkanu. Dr. Mmiri Nkanu. Ugosi mba lekwa nkata ukwu Mmiri na Nkanu. The dog himself. Mmiri na Nkanu. Nkata ukwu na ndị Igbo Ugosi mba.
I believe never be better. Hey, Lord of Yesu, Mama Yadano. Hey, come a good thing there, come on Brazil. A good thing there, come on Brazil. Ah, Never Dano. I didn't go Yesu for my jet. That's a sin of Rosa. I can again. Bika ị na-anabata Super Chief Benji na Melon Ikenga obodo anyị eze onye ọrụ Chimbal wee na-ekene na eze chi na-awara ụzọ anyị na-asị ụnụ nnọọ The mayor against them. Consider that. That is how. Consider that. Or that about this man. Bishop, when I'm not a bishop of God, of my Lord God, your grace, your Lordship, Archbishop, the man of grace. His grace, Archbishop, Obiefuna. Obiefuna on any way, I'm not saying no one. On any way, I am from my God. Obiefuna, I am your banner, you lie, your banner, you ain't going back. I na-ekele Chineke onye pụrụ ime ihe niile onye nyere anyị ụbọchị ọma anyị wee mee mmemme iri ji 2025 n'obi anyị bụ na Palace Obiezu Chifuel Ugochukwu anyị wee na-ekele Chineke n'isi ya wee na-ekwubi okwu si dịka ahọ nke a bịara gaa anyị ga-anọkwa ndụ na arụ isi ike n'ihe akụakụ n'ihe enwenwe wee rikwa ji nke 2026 n'ahọ na-abịa abịa n'aha Jizọs. Anyị na-ekele Chineke onye mere ihe niile nye anyị, onye nyere anyị weda ọma, onye nyere anyị ike anyị ume anyị wee nọkọ ebe a dịka ụmụnne. Ọ dịghị ihe ọbụla nke na-eripịa eripịa enwetara ebe a anyị wee na-asị Chineke onye mere ihe ndị a nye anyị. Ụkwụ anyị ji bịa ebe a mara mma nke anyị ga-eji wee naghachi na nkuku anyị dị iche iche ga-agbakarị anyị wee sị na ọ ga-adịrị onye ọbụla mma. Onye ọbụla bịara ebe a wee ji ngọzi wee laa n'aha Jizọs. Ezinụlọ anyị bịakwutere ndị nyere ihe ndị zụrụ anyị nri n'ụbọchị taa anyị na-asị na ọ ga-adịrị ha mma. Ihe ọbụla nke ha wepụtara wee zụọ anyị onye nwe anyị kwụghachi ha mmaji pụrụ mmaji n'aha Jizọs. Aha gị bụrụ ihe a ga-ebuli elu onye kwesịrị ntụkwasị obi onye naanị ya bụ eze na-achị n'eluigwe. Anyị achara gị ọbọ Chineke ga-adịru na ngọzi gọzie ha arụ isi ike were chọọ ha mma ihe akụakụ ihe enwenwe nye ha Chineke anyị na-asị na ọ ga-adịrị onye ọbụla niile anyị na mma anyị wee na-ahanye onye ọbụla n'ọba aka gị Chineke na ihe tinyere gị n'agụgụ agụ n'ọnụ ọ dịghị onye iro na-eme ya nrịarịa na-ewepụ ya anyị si biko Chineke gaa n'ihu n'ịgọzi anyị ụmụ eze nnaja niile ụmụ ọrụ ukwu niile ebe onye ọbụla nọ na Jehova gaa n'ihu n'ịgọzi anyị n'otu n'otu n'aha Jizọs. Eke na-edebigara gị oke onye kwesịrị ntụkwasị obi n'ihi na ekpere bụ anụ aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ n'afọ nke Nna Ara na-ekwuwe na ndị ụkọchukwu ehika n'ọnụ ndị aka na-echi echi anaghịka na eze ama na ogechi Obiezu ife anyị nọzụkwa kịta bụ element ọ njikọzinụ na anyị emela ekpere mechi
anyị ọgachi na Anambra steeti eze agbado ya echi ije n'ọrụ ukwu ije n'Igbo niile oke mmiri na-egbu ogwe oke mmiri na-egbu ogwe oke mmiri na-egbu ogwe abirikete nwayọ emela ka ha azụ ya bụ Igbo ji mmadụ ya ji na mmanwụ n'ọgịrịgịrị ka a na-ekiri na-ejiri otu eti osu ọzọ Igbo ndụ abirikete Igbo abirikete ọbara dole na-agụ ọbara ọla mmiri mara ugonye wekọ ijele chekwa na-abịa ụmụnna na-abịa mmiri mara ugonye apọstụl ndị Igbo aka ndekelele apọstụl chere na mmiri mara ugo na-abịa apọstụl chere na mmiri mara ugo na baba ya otebigbona ya otebebisie ihe General, you are welcome. Ini jadi kafe, lagi ke korugo, nakor mereka kunia. Asa jana walus. Anyị kere gị. Anyị kere ife ọbụla n'ụbọchị nke taa. Ihe mere ụbọchị nke taa bụ na eze Nnaja lili ji. Yesterday bụrụ ụnyaahụ Saturday 6th ọgwụgwụ Then today bụkwa 7th Sunday. Every other village usoro a eji Nnaja dịkwasị anụ ji. My father would be on the village. Then chief abuse. We pop on this in Nnaja today. We lay the factory. It two men are not Go be the guitar. If any more Gakwana. Yes, I could be the man that is very happy today. Because I never expect that this type of crowd, and because of the love, the people needed as a Nnaja, friends were never our father. There were a very massive turnout. Nobody was more millions of I am this time around at the peak of the rainy season. Millions of that is so hard to open man only. Ndị na-ebianụ ma ndị si Asaba ma ndị si Ọka ma ndị si some of my friends si Abuja were ma ndị si Lagos were all of them matching us and the information I know about all of them now I will say don't have without any so we be very happy and the activity carry on now is 8 o'clock. People can appear and here I can entertain.
Ndị na-ekelezi. Ndị na-ekele ndị bịara ife. Yes, I'm na-ekele specifically na-ekele ndị eze nnaja. Na-ekele ndị eze nnaja etu ha si wee bịa n'igwe wee kwado ihe mee today. Na-ekelekwa n'eze oyibo the Royal Majesty Igwe Barrister Dr. Emeka etu o si wee dọkwa na ala ọbịa sikọta wee na-ekele SSG and the entire member of Chukwulobe family, every my father Mbadiana. They can have one room, they can have one water, they can have one each grade in Baka. No, every time before we know them, Hannah, Dana, a pay homage. They can have one new job. They can want to get well on them. They can have one new to Katuku, and they go to Barabu. Maybe I'm in this house. When they get a while, Kenga, they get a question, and so many other people have losing. And I cannot count the number of masquerade and the personality there. So they can make it out their time when they went on the line. Thank you so much. Thank you, Jagoga, and we believe that my car was on the Caliph today. I can give you some more for God's name. I have also Valentine. I can thank you very much. I'm from Mother Brochu. Come on, you feel Nairugo. Tata Aifuka Obiezu Neriji. Kefi Wiku Makajia Obiezu Lita. Well, no, Risabini Bukane Kene. What was it? So, Obiezu Nemi from so I make Nando Unika when I've poured. So I make Kefina was around Mado. There's a Naja, the mother, the Gundomuna, the honor invitation at that. If you want to I miss you more. I miss you guys more. Don't worry, next week. So, next week, okay, bye. Okay. And okay, like that. Yeah, in a baker. Yeah, I need it. So, one day my invite one year in my goodness, my car, the Maju, the Maju of one year weekend. I wouldn't make an each. First, and then they can end as another. There's another Kenekwa, the chair, and the Obi night chair. Kenekwa, the executive as another. Kenekwa, Mona, but Obi, the French. Madi make and one young baby can eat so they can end up not to open a gate here where but home make over Sitata. Also, I can even make another star. Because one in a job. I was
IEDG 2025 has come and gone. Igwe Awogoji on 5th, on 6th, Ubiezu on 7th. Kelenu ndị mmadụ ndị bịara onyere gị dịka IEDG 2025. Asịkwa m kwasị na-ekereta na ndị a niile. Mana asị m kerekwa m na-ekerekwa maka ndebe anyị ndị Igbo kụnyere siri isi aha akpa ebe tiri ya. Ihe na aka nọ ajọ dịka ekeneri Chineke ka o si mee ka ihe niile anụ ala machasị ọhụrụ na mmadụ n'ụzọ anyị mana ịma n'obodo ama so etu ọkasị anyị bọọlụ ukwu bịakwute gị taa ka ọ gara igwu ụmụọma bịakwuo akịrịsị ga-agwa ndị igwe ndị anyị si igwe bịara be gị taa ndị ọzọ na-agwa ya ọdụmma mere eji abịara ọ bụ ọbụrụ na adịmma abịara mana nke mere bụ presi nne onye bụ eze ndị mmụọ ọdụ ka mụ na ha ji ezi ebe a ka ha tinye kwa ahụ ọzọ ọrụ oyibo na maghari ebe a ya bụ na onye njenje ka onye isi awa ụzọ ndị jere ndị ụlọ ndị akwụkwọ anyị ka ha mụrụ ama na ndị na-etu ahụ nwere ole anyị sịrị nnọọ anyị na-ekwu na ihe rụkwanụ ya bụ esenchuria ya bụ esenchuria ị ga-emeriri 100 years birthday onye were anyị na-eme maka na every year anyị na-akwado ebe eri anọ na-eme anyị isi afọ anyị etopụta anyị ga na-eri ya 100 years wee mee senchuria birthday wee chịkọ ọ ga-adị obi ozuzo ụwa niile zụrụ ndị ndị Chineke okweta anyị emebe ihe okwu mana ndị mmadụ na-etu ọnụ na ha ya eme nke a mee nke a ma tupu ya aka eze ka m na-ajụ maka nwa mmanya a na-akpọ Claudia Madiche onye obodo n'anya maka ụwa abụghị ebe obibi ndị mmadụ na-apụta ya aka ibe onye Igbo ihe na-atụ ka egwu n'ọfọ gara aga bụ onye nke atọ nsogbu na-atụ ọsọ gara aga ọsọ gara aga na-esogbu mmere atụ mana ọsọ gara aga na ọsọ gara aga na mmadụ na-agbanwe apụ na Afrịka na ree atụ repụta ya n'obodo nke ọzọ ọ na-atụ ọbịa ọgwụgwụ ya kasị
I know what this all that. For the past 5 years now, we've been televising you. We've been taking you to the media, taking you to the air since 2020. And we will be happy working with you. Courtesy of your son, Nkabuku or Oyorugu. Nkabuku is he is a qualified member of Oruku Men of Honor Association, the Men of Honor. Umeji Ejemba. Dike Alawalizi. Wasia Asika Maria. Kọ́ni mi sára wa. Obi ezi Ikaraka. Ayi na ekele Igbo. Na ekele kwa Chief. High Chief Sunday. Anyị ọrụ nwere back igwe ọrụ. Anyị na-ekele Honorable Barrister Van. Na-ekele Ibeze. Okay? Ala ihe niile gba gburugburu ezinụlọ obi ezu. Mmụọ na-emere gị ife anyị na-ekele ya. Mmụọ ị na-eme gị ife anyị na-ekele ya. Mmụọ eze nnaja ọ ga-adịrị unu mma. Number 1 n'ọrụ ugwu na 1 ide mmiri. The oldest cabinet chief of Oru Kingdom. Obi igwe nke isi, igwe nke Igbo, igwe nke Ito, igwe nke Ịnọ. Anyị na-arụkọrọ ọrụ. The 40 Igwe anyị na-arụkọrọ ọrụ. Ọ dịghị isi. It's not easy. It's still strong. When I have a computer, the brain enjoy him in 1930-40. Life. Because I call him guy would you see when it made like a poet, no miss of word. But I go see now Jesus. I got Mr. Apostle to the when they get born a man or who are Afambo High Chief Olisendo Kapu Nkatuku ora ugwu and Ugosi bụ ụmụ ọma. Ọ bụrụ obere ife Ugosi mba ụmụ ọma Nkatuku na ọrụ ugwu. Mmọnwụ n'ibe anyị ka anyị kelere gị na ọ ga-adịrị gị mma. Onye nwere gị nwere mmadụ egbe eji eje ọkụ egwu. A sị na egbe a na-awanye ebe igwe bụ gịnị isi egbe ka a na-ala n'ili. Kedu tata adịkwara ka ọ na-adị dịfe a dịfe makana mmọnwụ gbara ebe a lụ 150 ọsọ mmọnwụ gbara agba maka ama m na fụ mmọnwụ ọbụla gbara na iyi enye 50,000 so 150 alụma taa sigodi ọ na point million ọ ga-adịrị gị mma. Onye si na omenala adịghị mma nwanne m mbọsị nwa ya nwaanyị alụ gị nye ya mee omenelu ya jee na ya jee n'ime mmiri jee na ya dị yes so na ọ ga-adịrị gị mma ikwe na omenala anyị ga-adị ala etu anyị ihe ndị ala ya na-agọzi gị gwa anyị maka tata gwa anyị ihe na-eme taa gwa anyị kịta siga gwa anyị okwu maka nke izu bụ na m na-ekele Chukwu Olisa bi n'igwe otu o si wee n'ụbọchị nke atọ dị taa mmiri azọrọ na onwe onye mere ahụ n'obi amụle wee na-ekele nna m bụ High Chief the former Ichie, the former regent, the former Olu, and the current to be of this village, John Wanachi, the village, over 45 years, is the oldest. So anyone on that to us was already proud. No one can do. Anytime over that go allow, he will really know one thing is for 9 minutes. Then Mike Nekata happy can night boom divers or chelozo or you go to Kego. Odopanezi Ozuola on Yawabo on Wagonabo, each a tanon, and now one attack a beer for Ufaka can make an annual Ruku, Saju, you put him only back on up every minute. A man napo there no to
oje si wee dị before na-apụ ọ bụla onye ọbụla kee ọlụ plan otu ihe niile ga-esi wee dị before ọbụla a sị na ebe o jere na ịnata na Chukwu okike abịabeghị ebubeli ụzọ na ọ ya nata ọfụma bịabeghị anyị mma hapụkwa ike na my elder sister Milioma Stella Chukwu princess ọ nọ agwa ya na foto ọ na-agbalịkwutu a na-ekwu okwu Ngozi Udonigu Chukwu n'aka onye na ọha nwa ndị a bụ ihe mme n'ụbọchị nke tata dị otu my elder brother Barisaval Ugochukwu Ikwelechi Nakweze onye nwa bụ ihe replace today anyị na-anala ya instruction information so olukwa nke anyị ghọchara ya ma aghụghọ maka ụdị ọbara ka ọ bụ tata so ihe ọbụla anyị chọrọ jee agwakwu ya efuge mma ekene Chief Madam Ugochukwu nna ya Elugo ọ gbalijele tata mana adịghị ibe na adị ibe njọ mana ọ gbalịka ijele tata so kịta ka mma na ise azịza a na-ekwu na otu esi na-achịkọ ya ọnụ megide tata ka m ghọtara ihe enu aha bụ efughị mmadụ wee nọlụ ka na-agba ọfala tata ihe ebele na ebe n'ụbọchị nke tata bụ na ihe ọma ma nkọnata anyị efughị ya ndị bụ Ugochukwu ma ndị obu ma ụmụ nwa dị anabịa anụ ihe m na-ekwu bụ na iwu ọ dịgolo ha mma wee na-ekwu na ọ bụ na ha gbuo n'ihu na ha ga-ebute mma na ha gbuo n'azụ mma aka dị n'aka ekpu mma ebe ahụ anaghị aba maka agali okwu abalị ọbụla ụzọ werere ihe anyị na-agbalụ mbụ ya wee na-asị na nke last year na-ekwu no highest then nke this year 2025 no highest. I believe na nke next year ya aka wee na-asị gị na alụ elezie ndị bịazirinụ ana m ekene ndị bịa na ndị abịa hụ maka ọ ga-enweli reason ndị abịa oji wee bịa mma na ndị abịa hụ n'obi ha na ebe a enwere friends na-kwucha na ha ya mana ha bịa hụ mana m ghọta their situation as in their predicament ya jụrụ onwe bịa so ndị bịara abịa tata ama ndị iche ndị na-abịa bụ awa na-abịa na n'udo na ọṅụ onye lụọ na-akụ otu otu wee bịa ọrụ onye na-akụ otu otu wee bịa bụ obi egwu wee sị na ụkwụ ha ji wee bịa ka ha ga-eji wee na n'afa Chukwu okike abịa Katukwu na Rukwu man of honor anyị na-ewetezi ọnọdụ ntakịrị isi njedebe na maka na ihe nwere mbido aka na-emesi apọstụl na-eme mgbe anyị na-eme mmemme ahaziri taa aga nke ọma maka na obi ezugbo nna anyị obi ezugbo maka ọ na-eme ọfụma mgbe echefunata ekene nwanne dị na mba a na-akpọ Kingsley ọ na-egbute mmadụ ịma Kingsley nwa Nnamani ụdị ndị a ka a na-ewere ọ na-epọt ka mụ na ya si wee jam wee soro gaba China na ọ na one for 1 month ụdị ndị a ka ọ ya bụ inwe ịtọ ọ na-anọkọta hapụ ihe niile ọ na-eme sị m ngwa ma ọ nwere ebe ọ fụrụ ha ka anyị jebe ebe ahụ ma bitie ihe price ma adịghị ihe a so mmadụ ka o ji aga mgbe mụ na ya na-ekwu ọ sị na iwu na ọ ga-anọ ọ dị surprise elu flight go and come back enweghị ego then mma ekene kasị akwụsị mma ego na omekwa m taa mala ego na omekwa dị ibe nta mala kash onye eme efu bọndụl ego o bunye ọnọ so ihe na-ekwu bụ na ihe dị mma ama nkọnata na be gị by
December ọ na-emekwu nye na Lagos. So anyị chenene ga-anọcha ada ezigbo mmadụ ihe ọma na-agala ya. Enwere a na-ekwu about ihe na-eme. Ọ chọrọ nwa for 6 years. Ihe Chukwu nyere bụ ụmụ ejiri ịtọ. So ịmalụ na-esi enwere ike anọ ka na-ebupụta kula na-ebupụta mmanya a na-ajụ ka onye siri nne asị n'ọnyanwa n'ụlọ ụka ebe anyị na-ejekọ ụka. So ọ na-eme ihe na ọbụ olu ọ na-ebiji isi. So ihe na-ekwu n'iwu ọ ga-adịle gị mma. Ọ ga-adịle gị mma. Iji wee bịa bụ ị ga-eji ewe na and assurance na-enye bụ nwa ihe ọbụla ị nwekwa n'ụlọ anakwụ m ekwu okwukwe ebe a mana ọsọ ọbụla ihe ọbụla ị nwere na your side ịmara mmụọ ya bụ onye isi ga na-aba maka ọgbana dị na mbakọ dana ọyị nwoke onye Imo steeti yes ịmana anaghị akọwacha American based French mana o nwere ihe ndị mụ na ha na-eme biznes nwanne Oscar nna anọ na nke na the wife bụ nwanne adịsịsị amụ na ya maara otu aka anyị o mechie from office ọdebe office mụ na-eso natara ụbọchị o mmegbu moto pụta ma ụbọchị nwa ya ekwu so anyị so otu adị mgbe m kwuru na anyị ya na ụlọ o meghere ka offload today hapụ everything si na anyị nche niile so anata adịsịsị aha like tata mfụ ka ọ na-ebugharị kreti na-amụ amụ so na-ebu kreti so na-agbago na-asa bụ ndị mmadụ so ụtọ ka atọtalụ tọta ife ofu aka m na-ekele John Good ọ dịbe eze ka ekene a na-agakarị ọnwụ ọ zụrụ azụ the boy mewakwana m ọnụ na China o mekwughị n'anya efu ihe mụ na ya na-eje anọkọtakwa ugwu anaghịzi m ekwe esome road wee pụta ihe na-agbazi m underground ka ha bụ ife ya mana mgbe ọbụla ọnụ ha na m nọ okpokọrọ ndị mmadụ ma ihe na-achụgharị m so ihele na-emekwu m na iji tata otu otu wee bịa o nyegoro m catch 400 MB epia ya mara ego n'ọnọ ya then to and flow flight ego ne ka ọ bụ ihe ọ na-agwụ ka ọ bụrụ 2 days ka ọ nọ Nigeria provided na ọ bịara so ihe na-ekene dịbe eze bụ na o nwere ihe dịka human investment ụmụ ya niile ọ zụrụ azụ na-emebecha ọfụma mana nke a ka ihe ama na ịma ihe ọ na-emere na John bụ trinolia ego abụọ na bilion nọ trinolia ka John bụ ọ ndị ọcha na-akwali ya agwa so adị m happy at least ọ nwajiri ofu mmiri tata ka e wee na-aga wee na-asị na adịghị ibe ga-adị ibe njọ ndị niile sabụkwa ọ na-akpọ ha nche niile to China wee na-ekpebe na ha nche niile ya mbechasị ọfụma chetakwa gị efughị ya onye ọ gị ji wee bụrụ ọchịrị ọzọ ahụ onye ọnwa na-afọgụ na-enwe aṅụrị bikọs ịbụ ezigbo mmadụ efughị ya so m na-ekwu na ndụ nka anyị na-echebili ụbọchị ihe eto ọgbọ ka anyị pịtọkwa ndị mmadụ wee na-asị na ọ ga-adịrị gị mma ogologo na-adịsi ike ịgharịlasị n'ime ihe ụmụ ọkara ọ na foonu tinye onye ọbụla ị chọrọ a ga na-emere ya kata ekwucha n'ihe niile nke iziụ na mma ekene egolu Chineke maka ihe niile si n'aka Chineke ọ hụ n'aka mmadụ ka o si Chineke kwuo na ọ ya eme Chineke kwuo mba ọ ya ka m ji tụkwasị Chineke ihe ọ na-emere m abụghị ha na ma ọ bụghị otu ọ bụghị ịbụa so na-ekenekwa Obiezu na-ekenekwa ụmụ ya maka na emere anya anọghị ya mana anya nọrọ ya o jebere o nwere ebe o jere nọghị ya mana ụmụazị a bịara mee ihe dị egwu afọ a mbọ na-akọbara ihe niile kọba ihe nna ha na ama m ihe m na-ekwu na-ekene ndị bịaranụ ọra bịaranụ na-ekenekwa ndị oyi nkata agbọrọ m ha ma ego nke enwe ha na-agbọ m ego ka akwụkwọ na Chineke ya agọzi unu
ọbịbịa unu bịa na be anyị unu ya amakwa n'udo udokwa ndị unu hapụrụ Chineke ji na-agọzi unu ihe ọbụla unu biri aka ngọzi ego niile gị na-awa wara ego a na-akọnata unu na ndụ biko ekenere m unu daalụnụ ị na-ekwuburu ọsị na onye nwụrụ ajọ nwaanyị o jebe aja si a na-ahụ ya n'anya unu n'okwu ya another thing Chineke ji bless na njebe aja obi ya ụsọ a na-ahụ n'anya onye ọkịja zuru egbe n'oyi unu nwe ihe bụ egbe eweghachicha ya ti ya bụrụ egbe bụ ihe ewe debe ọdụdụ ebe ahịa nke ikpe wee ruzie egbe wee bido kọbara onye ọcha nketa onye ọcha si a na-ekwu na obu ihe a n'isi wee sọ ọkịka ruo ebe a asị ya eso wee rituwe wee kpagha ya bụ na ọkwa eghere osikere ihe a na-akpọtara ya na-atakwu ya mmụọta na ihe ya ga-akụ ụzọ ha na ụdị abụghị ya oge nkata nọ na China wee na-akọrọ anyị my wife na ụmụaka ya o nwere ike si ụlọ na ha ji they are very many mana o nwere otu ihe o nwere nke a na-akpa alaeze ọnwụ ya ọfụta ka my mother wakpụrụ the highest cow mebi ebe a mmanụ kama na ịma na ihe ụwa aka na-esi ere ma ha gbe ha ji ha o nwere ndị na-emekata nkakata n'ime ya because nobody ihe nji ekwu ilu na John ka onye a nọ na China o nwere ego sịrị onye ewu mana o nwere ihe m na-eme asị mmanụ enwe ihe mgbe my wife oge ego mkpe ego ọhụrụ ya na my wife so eji 1 million wee set ihe 200 ka o wee bụrụ na nsogharị ya anya kwetara ya wee 1.2 million almost to something million bet to something million kita that boy akara aka wee kawa ruo na China wee bụrụ baba dị ọ bụrụ na ndụba ya dị ime ọka oge ekwuru ọkọ owekwe na enye madam 1 million naira ọ kwụbeghị ụgwọ o jiri iwu bịakwue nọ n'iwu na anyị ga-akọntinu wee na-enye ihe nya chọrọ ịma na o nwere blessing nke ya ihe njiri like onye dị mụ na Naịjirịa tupu o mere ihe ọ ga-akọnsida ya bụ na ọtọ emebie it is very lucky nke ọzọ anyị na-akọwa atụrụ eji ọ pụrụ nwunye ya na ọnwa wee bịa taa na-eme perfect butechara anyị ma mmanya mere and so many others emere ha ihe ha niile ụmụ na ndị ahụ si n'elu karịa ndị mmadụ n'ụlọ na ewere na-eri ihe ụwa si so na ekele Chineke n'oke ekele unu niile ya enwe ego karịa gọm ha ise
na-adịka mkpa onye ọdụ sie ego ike na-ebere iche n'uwe you have no money you are nowhere ekwuke ihe na ụmụnna ikwuo nke ha amaghị adị ya ị na-ekwu nwanyị ụgwọ na-esi obi n'ihu ọnụ okwu ị na-ekwu ka o wee bụ